Akwụkwọ onye amụma Aịzaya isi nke 10. Ahụhụ ga-adịrị ndị na-atọ ụkpụrụ dị iche iche nke ajọ ihe, na ndị ode akwụkwọ nke deworo mmegbu n'akwụkwọ, iwezuga ndị na-enweghị ike n'ezi ikpe, na ịnapụ ikpe ziri ezi nke ndị e wedara n'ala nke ndị m, ka ndị inyom di ha nwụrụ wee bụrụ ihe ha kwatara n'agha, ka ha wee lụtakwa ihe ụmụ mgbei n'agha. Ọ bụkwa gịnị ka unu ga-eme n'ụbọchị nleta, na n'ịla n'iyi nke ga-esi n'ebe dị anya bịa? Onye ka unu ga-agbakwuru ka o wee nyere unu aka? Ọ bụkwa olee ebe unu ga-ahapụ nsọpụrụ unu? Ọ bụ naanị na ọ makpuworo n'ọnọdụ onye mkpọrọ. Ọ bụkwa n'ọnọdụ ndị e gburu egbu ka ha ga-ada. N'ihi a niile, iwe ya alaghachighị azụ, kama ruo ugbu a ka aka ya na-eseti eseti. Ahụhụ ga-adịrị Asiria, bụ ndele nke iwe m. Mkpanaka ka o bukwa n'aka ha, bụ oke iwe m. Imegide mba e merụrụ emerụ ka m na-eziga ya. Banyere ndị nke na-erubiga oke iwe m, ka m na-enyekwa ya iwu ịkwata ihe nkwata n'agha, na ịlụta ihe nlụta n'agha, na ido ha ihe nzọtọ dị ka apịtị nke ezi. Ma ya onwe ya, ọ bụghị otu a ka ọ na-ezube, obi ya kwa, ọ bụghị otu a ka ọ na-eche. Kama ikpochapụ dị n'obi ya, ya na ibipụ ọtụtụ mba. N'ihi na ọ na-asị, ndị isi m, ha niile abụghị ndị eze. Kano ọ dịghị ka Kakemish, maọbụ Hamat ọ dịghị ka Apad, maọbụ Sameria ọ dịghị ka Damaskọs. Dị ka aka m chọtaworo alaeze niile nke ihe efu, ndị arụsị ha pịrị apị karịrị nke Jerusalem, karịkwa nke Sameria. Dị ka m meworo Sameria, meekwa ihe efu ya niile, ọ bụghị otu a ka m ga-eme Jerusalem, meekwa ihe efu ya niile? Ọ ga-erukwa mgbe onye nwe unu ga-arụbiga ọrụ ya niile n'ugwu Zayọn na n'ime Jerusalem, na m ga-eleta mkpụrụ nke oke obi eze Asiria, letakwa ịma mma nke anya mpako ya. N'ihi na o siwo site n'ike aka m ka m meworo ya, na site n'amamihe m. N'ihi na enwere m nghọta, m wee wezuga oke ndị niile dị iche iche. Ọzọ, ihe ha nke jikereworo ka m pụnara ha, m wee buda dịka onye dị ike, ndị na-anọdụ n'oche eze. Aka m achọtawokwa akụ ndị niile dị iche iche dịka akwụ, na dịka mmadụ si achọta akwa ahapụrụ ahapụ. Otu a, ụwa niile ka mụ onwe m chịkọtaworo, ma ọ dịghị nke na-emegharị nku, ma ọ bụ nke na-asaghe ọnụ, ma ọ bụ nke na-ebe ebe. Anyụike ọ ga-egbu onwe ya n'ahụ onye ji ya egbu ihe, ma ọ bụ mma nkwọ? Ọ ga-eme onwe ya ukwu megide onye na-akwọ ya? Dịka a ga-asị na ndele ga-efegharị ndị na-ebuli ya, dịka a ga-asị na mkpanaka ga-ebuli onye na-abụghị osisi. N'ihi nke a ka Onyenwe anyị bụ Jehova nke usu nke ndị agha ga-eziga ọtụtụ ahụ n'etiti ndị ya mara abụba. Ọ ga-abụkwa n'okpuru nsọpụrụ ya ka a ga-amụnye dịka mmụnye nke ọkụ. Ihe Izrel ga-aghọkwa ọkụ, onye nsọ ga-aghọkwa onwu ọkụ, wee hapụ ọkụ richapụ uke ya na ogwu ya n'otu ụbọchị. Ọ ga-emekwa nsọpụrụ nke oke ọhịa ya na nke ubi ọma ya ka ọ gwụsịa. Ma mkpụrụ obi, ma anụ ahụ, ọ ga-adịkwa ka ọtịta ahụ nke onye ọrịa. Ma osisi nke fọdụrụ n'oke ọhịa ya ga-adị ole na ole n'ọnụọgụgụ. Nwata ga-edetakwa ha n'akwụkwọ. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ na ndị Izrel fọdụrụ, ha na ndị ụlọ Jekọb ndị gbapụrụ agbapụ, agaghị adaberekwa ọzọ n'ahụ onye na-etigbu ha, kama ha ga-adabere Jehova, bụ onye nsọ nke Izrel n'eziokwu.
ndị fọdụrụ ga-alaghachikwute Chineke nke bụ dike, bụ ndị Jekọb fọdụrụ. N'ihi na ọ bụrụ na ndị gị Izrel adị ka aja oke osimiri, naanị ndị fọdụrụ n'ime ha ga-alọta. Mkpochapụ ka a kaworo akara nke na-erubiga oke n'ezi omume, n'ihi na ngwụsị nke a kawara aka ka Onyenwe anyị bụ Jehova nke usu niile nke ndị agha na-eme n'etiti ụwa niile. N'ihi nke a, otu a ka Onyenwe anyị bụ Jehova nke usu niile nke ndị agha sịrị, gị ndị m nke bi na Zayọn, atụla egwu Asiria. Ọ bụ ezie na o ji ndele tie gị, welikwa mkpanaka gị megide gị, otu Ijipt mere. N'ihi na ọ fọdụrụ nwa mgbe nta, oke iwe wee gwụsịa. Iwe m ga-emekwa ka ha kaa nka. Jehova nke usu niile nke ndị agha ga-efegharịkwa ụtalị n'elu ya, dịka ntigbu Midian n'oke nkume Horeb. Mkpanaka ya ga-adịkwa n'elu oke osimiri. Ọ ga-ewelikwa ya otu o mere n'Ijipt. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ, n'ibu afọ ya n'ibu arọ ya ga-ewezuga onwe ya n'ubu gị, yoku ya ga-ewezugakwa onwe ya n'olu gị. A ga-emebi yoku site na mmanụ. Ọ ga-abịakwasịwo Ait. Ọ ga-agabigawo n'etiti Migrọn na Mikmash, ka o debeworo ihe ya niile. Ha ga-agabigawo ụzọ ngabiga. Geba bụ ebe ịnọ ọnọdụ abalị anyị ga-enwe, ka ha kwuru. Rema na-ama jijiji, Gibea nke Sọlọ agbalagawo. Were olu gị tisie mkpu ike, Ada Galim. Ṅaa ntị gị, Laisha, ewu Anatot nke wedara n'ala. Madmena awagharịwo, ndị bi na Gibea ga-eme ka ndị ha laghachi n'ụlọ ọsọ ọsọ. Ụbọchị nke taa, ọ bụ n'ime Nob ka ọ ga-eguzo. Ọ na-efegharị aka ya n'ebe ugwu Ada Zayọn dị, bụ ugwu nta Jerusalem. Lee, Onyenwe anyị bụ Jehova nke usu niile nke ndị agha na-ewere ihe na-akpata ịma jijiji kwachapụ ngalaba. A na-egbutukwa ndị tọpụworo elu. A na-emekwa ka ndị dị elu ka ha dị ala. Ọ ga-ewerekwa igwe butusịa alụghị ụlụ niile nke oke ọhịa. Lebanọn ga-esitekwa n'aka onye dị dike nke ukwuu daa.